Oho! Egwu gịnị ka ị na-egwu ihe a? Achọrọ m ka naanị mụ na nwunye m nọkọ. Mana rọba mgbochi anyị agwụla. O nweghị ihe ọjọọ dị n'ịnọkọ naanị n'otu ugboro na-eji rọba mgbochi. Naanị otu ugboro ezuolara gị ibute nje HIV dịka m. Ma ihe dibịa bekee kwuru. I kwuru eziokwu. Aga m eweta rọba mgbochi ugbu a. Emechaa anyị ga-ahụ. Gee m ntị ọga. Ọ gịnị? Ụlọ ahịa agbachiri agbachi, olee ebe onye nọ n'ime ya nọ? N'akwamozu nwanna ya. Ewela iwe, achọrọ m rọba mgbochi biko. Chai! Ugbu a ka m resịrị nwaanyị ahụ abụọ fọrọnụ. Ewela iwe na m enyere gị aka, o nweghị nke fọrọnụ. O, imeela. Rọba mgbochi biko. Ịzọla ndụ m. Imeela nke ọma. Ị zụtara azụta? N'ikpeazụ. N'ezie, eji m ụfọdụ. Kedu ihe iji tam ahụ ije chọwa anya nụ? Ka o doo m anya na ị hụrụ m n'anya nke ị ga-akpachapụrụ ahụike gị anya, ọ bụghị itinye onwe gị n'ihe ọghọm. Iwe ọ dị gị? Iwe adịghị m. Kwa bịanụ.